Yamani lady Noah, digging Naka, Amomuni lady Naka, when you went and did your burunga, digging Nala, when you didn't one way, what away, when such one them Chere get you come, and you know Chere get you come, and I am Chere get you come, I get you to come
ka mma chere oge Chukwu ka mma chere oge Chukwu ka mma ka chere oge Chukwu ka mma o ruola akụkọ mere n'ụwa anyị echetara m ụmụ okorobịa abụọ anyị nke a bụ Peter na Chukwuma abụọ gara skuulu one day ha gọkara skuulu one place mgbe ha pụtara ụlọ akwụkwọ ha gụtara ọnụ ha mara na Peter bụ akaụntantị Chukwuma bụkwa akaụntantị ihe na-arụ ụlọ abụ na bankị maralanụ mana Chukwuma nwere ụmụnne ya ndị nọnụ ndị n'obodo oyibo ndị na-enyere ya aka nụ every year agbanwere ya moto every 6 months agbanwere ya moto Peter na-ajụ kedu ihe m bịara n'ụwa ya leni Chukwuma mụ na ya si arụkọ ọrụ a ọ gbalanụ ụzọ moto anọ ma m ka nọ n'ọfishal kaa ọ gịnị mere n'ụwa ya Peter aga n'azụ bụrụ okpogo bank maka na ọ bụ chief accountant Nei o nwere ego a ya zụrụ n'moto ukwu na-echekwanụ bifo ndọdịta abịa bifo ha na-abịa aga m eweta ego m wee mechie n'ụdị plesi wuruwuru ọdịtosi abịawazie mgbe ha rutere mgbe ha bịara n'uo Peter elenyu n'ala kpọgadịkwa ya n'aka nụ nke a merenụ eji chụọ ya n'ọrụ chụọ ya without benefit ịnwụla onwe gị ndidi chere oge Chukwu m brọda chere oge Chukwu ka m chere oge Chukwu ka m anaghị m ụwa n'ike chere oge Chukwu ka mma n'aka onye nwe m ọmụmụ niile si gị n'aka ọkaka onye nwere ndidi o buru ngọzi gị n'ala onye dị ngwa ngwa egbolo onwe ya ekwensu achịwa ọ dị gị n'aka onye nwe m ọmụmụ niile si gị n'aka ọkaka onye nwere ndidi o buru ngọzi gị n'ala onye dị ngwa ngwa egbolo onwe ya ekwensu achịwa sista m chere oge Chukwu ka mma a na-akwa gị emughe chere